Na ga yema na-ege m ntị kedu ka ị mere kedu ka ekesi anya kedu kwana ka mbazi si egwu ji eji m n'aka na ọ na-aga nke ọma ma ọ na ọ naghị aga nke ọma nwee ndị nọ bụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajụ afa mbụ ọmalịcha Ada Igbo ya bụ na nke a bụ mgbe ị na-esonyere m daalụ maka isonyere m ọ bụrụkwa na ị nachitere azụ daalụ maka ịnachite azụ n'ihi na ọ bụ ụzọ dị mma aga ya nga na abụọ isiokwu ntata bụ ihe dị ịtụnanya ma sịkwa m kwuo gịnị ka m na-ekwu o wee bụrụ ihe obodo na-asọ o nwegodiri egwu asịrị chere ka mkpọ ya bụ egwu obere ịnụgo ya ugbu a ya bụ egwu na-egosi obodo dịgasị iche iche na ihe ha na-asọ dị iche iche eleghị anya ọ bụrụ na ọ nwere ọgwụ ha gwọrọ eleghị anya ọ bụrụ na ọ nwere iyi ha doro ha ji wee na-asọpụrụ ihe dị etu a mana ụbọchị nke tata ihe anyị ga-akọ bụ anụ dị iche iche obodo dị iche iche na-asọ nke na eziokwu bụ na asị na ọ bụ ndị iche bụ mma ụwa obodo ma ọ bụ ebe ndị iche adịghị onweghị ihe bụ mma na-egosi ebe a ka anyị gbapụ ọsọ n'ihi na oge adịrọ nke mbụ wee bụrụ abịa n'obodo dịka Abatete Ụmụoji Obosi Ogidi Mkpọ Ọba Eziowere obodo a niile mkpọrọ kịta dị na steeti Anambra abịazie n'obodo dịka Awọmmamma dị na steeti Imo obodo dị etu a bụ obodo na-asọ eke bụ anụ ha na-akwanyere ugwu nke ukwuu eleghị anya ọ bụrụ na ị gaa ihe dịka n'obodo dị etu a wee gbuo eke ị ga-agba mbọ fụ na ị kwara ya ka esi akwa mmadụ dịka omenala ndị obodo ndị si wee dị enwere ike dịka obodo Mkpọ ọ bụrụ na ị gbuo eke ị ga-akwa ya ka esi akwa mmadụ ya bụ ị ga-egotezu ihe niile dị iche iche eji akwa mmadụ site na nri mmanya nakwa ịmara etu esi akwa onye nwụrụ nnukwu mmadụ mgbe ọ nwụrụ etu a ka ị ga-esi wee kwa eke ma ọ bụrụ na igbuo ya n'obodo dịka Mkpọ ya bụ na mbụ ị gara obodo dị etu a gbaa mbọ fụ na iwuru eke ha ịghọta ya bụ na ihe ndị na-eri ka kwazi ndị na-asọ ka anyị gaa na nke ịbụọ wee bụrụ abịa n'obodo dịka Ọka Agbarijinyi dị na steeti Enugu Akpụugeze dị na steeti Enugu Lamgbaibise dị na steeti Imo Ngọkpaala dị na steeti Imo Ọlụ dịzikwa na steeti Imo ele anya obodo dị etu Mkpọ ugbu a ihe ha na-asọ bụ enwe ka ha na-asọ ya bụ na mbọsị ọbụla ị gara n'obodo dị etu a ị nwere ike ịfụ enwe aghara gbaa mbọ fụ na igburo ya nke atọ wee bụrụ obodo a bụ ihe dị etu a bụ ihe ọtụtụ n'ime anyị na-eri ma eleghị anya o nwere obodo na-asọ ya ịghọta enwere obodo na-asọ ya ya bụ na obodo a na-asọ ya anaghị eri ya ha na-akwanyere ya ugwu nke ukwuu ịghọta abịa n'obodo dịka Adazienu Akpụ Ibeagwa nakwa Nnobi obodo dị etu a na-asọ ejuna iru ebe ị ga-afụ ejuna ara ka isi mụ na gị mana ha anaghị eri ejuna ha na-asọpụrụ ejuna bụ ihe anụ ha na-asọpụrụ nke ukwuu ya bụ mana Akpụ o mana Nnobi o mana Adazienu o obodo dị etu a anaghị eri ejuna enwekwasịrị otu obodo ndị ọzọ na-anaghị eri ejuna mana eleghị anya obodo ndị nke a bụ obodo a maara ama nke ukwuu na-anaghị eri anụ ejuna gwa mbọ ka echefukwala ka ị detoro m gịnị ka obodo gị na-asọ gwa mbọ afọ obodo gị ịgwakwa m ihe obodo gị na-asọ ịnụrụ ọzọ dị ka ịbịa wee bụrụ nke anọ anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke tata abịa n'obodo Nando dị na steeti Anambra obodo Nando anaghị eri nkịta ha na-asọ nkịta ọ bụrụ na iru obodo dị etu a ị ga-achọpụta na nkịta na-agagharị chetakwa na ọ bụkwa ibisi obodo ọzọ wee bịa ọ dịzie gị ka ị nwere iwu ma ọ bụ na ị nwere ikike imegbu maọbụ igbu anụmanụ obodo dị etu a na-asọ gbaa mbọ fụ na ịkwanyere ọbụla dị ugwu ị kwesịrị ịkwanyere ọ bụrụ na obodo nke gị kwanyere ya obodo anwa ma ọ bụ na ịfụ anụ ha na-asọ gbaa mbọ ka ịjụta ọzọ dịkwa ka ịbịa n'isiokwu anyị tata bụ na abịa n'obodo Achị dị na steeti Enugu abịa n'obodo Aba dị na Anambra Awụidemmili dị na steeti Imo Amaokwe dịkwa na steeti Enugu obodo dị etu a na-asọ mbe enwekwara ọtụtụ obodo dịka m gwara gị na enwekwara ọtụtụ obodo mana obodo a bụ ndị a maara ama na ha na-asọ ya eleghị anya obodo ọbụla ị gara aga m na-ekwu ya mgbe mbajụta ihe obodo dị etu a gịnị na gịnị ka ha na-asọ ọzọ dịka ka ibie bụ na abịa n'obodo Aba na Nnewi obodo a maara ama ha bụ obodo a maara nke ukwuu na ha na-asọ ewi Nnewi na-asọ ewi Aba na-asọkwa ewi inegodo afịa Nnewi na ewi dịka akụkọ siri wee kọọ na nke ndị Nnewi
enwere m ike ịjụta agara m mee nchọcha ma jụpụta nwoke nke ndị Nnewi si wee bịa. Akọwara na ihe mere ndị Nnewi ji asa ewi bụ na dịka akụkọ siri kọọ, ọ bụghịkwa ọmarịcha kwuru, ha kọwara na oge gboo ha na-enwe mmekpa ahụ ebe ndị obodo ndị ọzọ ha na-enwekpa site n'aka ndị obodo ndị ọzọ nọ. Ha nwegide mmekpa ahụ anọ wee sị gịnị ka ha ga-eme, ha wee gaga gwọta ọgwụ. Dịka oke mmekpa ahụ ha na-eme, ha wee kpọọ dibịa wee gwọrọ ha ọgwụ. Ewi wee chi ana niile. Ewi chi ana bụ ewi jupụta na ana niile anwa. Nke ewi chiri ana mgbe ọbụla ndị obodo anwa bịara ịbịa lụso ha agha, naanị mkpọtụ ha ga na-anụ bụ mkpọtụ ewi. Mgbe anwa ha echere na mmadụ anọghị n'ala anwa, ewi anwa wee na-azụ ha. Mgbe ọbụla ndị agha ha bịara ọzọ, mkpọtụ ewi ha ga-anụ ha si na mmadụ ebiro na ana dị etu a. Ya ka etu a ka ha si megide tutu ha eruzie mgbe ha nweziri mmeri nke ha. Etu a ka ha sizi wee ruo oge anwa wee ruo n'ụbọchị nke taa wee na-asọpụrụ anụ ewi. Ya bụ na obodo dị etu a Nnewi na Aba anaghị eri anụ ewi. Ọzọ dị ka ịbịa wee bụrụ obodo n'Ọkwa. Abịa dị obodo n'Ọkwa. N'Ọkwa bụ obodo dị na steeti Anambra. Ihe ha na-asọ bụ anụ ọkwa. N'Ọkwa na-asọ ọkwa. Ha anaghị eri abịa ha cha. Ọ bụrụ na anụ ọkwa bụ anụ ị kacha eri, bụ anụ na-amasị gị, gbaa mbọ ka ị mara na bọsọ ọ bụ na ị gara n'Ọkwa, i were akpịrị gị desi ofu ebe, maka ndị ọkwa, ndị n'Ọkwa anaghị eri ọkwa. Ọzọ dịkwa ka ibie bụ na abịa n'obodo Ụmụalowo Obowo. Obowo dị na steeti Imo. Ụmụalowo Obowo dị na steeti Imo. Ha anaghị eri, ha na-asọpụrụ edi abalị. Ihe a na-akpọ edi na-arahụsa ụra. Ịrahụgide oke ụra mgbe anyị pempe ị na-arahụ oke ụra sị gị bụ edi, ma sị gị ị na-arahụ oke ụra sị gị edi na-arahụ ụra. Edi anwa ka ha na-asọpụrụ, ha anaghị egbu ya. Edi nwekwara ike ịgagharị, onwe ihe ọ ga-eme ha. Ọzọ dịkwa ka ibia bụ abịa n'obodo Akegbu Ugwu, ha na-asọ agụ iyi na azụ. N'obodo Akegbu Ugwu ha anaghị egbu azụ ndụ. Ịghọta ka bụ ọ bụ na azụ na-amasị gị ka o si amasị m. Bụsị na ị gara Akegbu Ugwu, i were akpịrị gị desi ofu ebe ka mụnwa, ịchọpụta ị mara na ndị obodo Akegbu Ugwu dị na steeti Enugu anaghị eri azụ ndụ na agụ. Ọzọkwa dịka ibia bụ obodo dịka Ọhaja, Ugwueme, Olori, Adaọgba. Obodo a niile m na-ekwu kịta dị na steeti Enugu. Ha dị n'okpuru ọchịchị Ọgwụ. Obodo dị etu anaghị egbu maọbụ emerụ agwọ na-acha ndụ ndụ arụ. Ha anaghị egbu agwọ na-acha ndụ ndụ. Aka m ekwu na nke ndị eke gbagote, kedu ka m ga-esi fụ agwọ na-acha ndụ ndụ na-aga agụ a na-aga mana nsogbu adịrị. Obodo m tupu ị na-afụ ya anya igbu gị ya mana obodo dị etu a anaghị egbu agwọ na-acha ndụ ndụ. Ha na-asọpụrụ ya. Ha were na ọ nara emerụ ahụ, ọ naghịkwa emerụ ha, ọ naghịkwa ata mmadụ. Ya mere mbọsị ọbụla ị gara, chetakwa na m gwara gị sọpụrụ ihe obodo na-asọ. Ọzọ dị ka ịbịa wee bụrụ abịa n'obodo Agụlụ, Akegbu Ugwu, Ọgbarụ, Atani na wee dịrị gabazie. Obodo dị etu a na-asọ agụ iyi. Ha anaghịkwa egbu agụ iyi ọbụla. Ha anaghịkwa emerụ ya arụ. Ya bụ na agụ iyi ka ha na-afụta dịka chi ha. Ọ na-enye n'obodo dị etu ọ naghị atagbu ndị obodo dị etu a. Ọ bụ chi ha fụrụ anya. Abịa na steeti Abịa, ndị Abịa anaghị, ọ bụghị Abịa niile, ndị Itu Ngwa dị na steeti Abịa, mana ndị Itu Ngwa dị na steeti Abịa ha anaghị egbu anụ atụrụ. Atụrụ abụ ịbịa ịta mụ onwe m ata. Iru obodo dị etu a, atụrụ ha anaghị egbu ya egbu. Ha na-asọpụrụ atụrụ. Ha na-akwanyere atụrụ ugwu. Ka eje iru ebe a ifene na-asọpụrụ atụrụ ma kwanyekwara atụrụ ugwu. Ịghọta. Abịakwa n'obodo dịka Akegbu Ugwu na Ụmụnya. Akegbu Ugwu na Ụmụnya anaghị eri azụ ndụ. Azụ ndụ point and kill mụ na gị na-ata. Akegbu Ugwu na Ụmụnya anaghị eri. Iru ebe a inekata azụ enebe gị. Ya bụ n'ibia n'obodo dị etu a ha anaghị eri azụ ndụ ma ọlị. Ha anaghịkwa ata ya. Ha na-asọpụrụ ya. Ọ bụ chi ha fụrụ anya. Bọsọ ọbụla i ruru Ụmụnya, ajụkwana ha ka ha gboro gị azụ. Bọsọ ọbụla i rukwara Akegbu Ugwu, akwụkwala ka ha gboro gị azụ. Mara na ọ bụ chi ha fụrụ anya. Ha na-asọpụrụ ya nke ukwuu. Ọzọ dị ka ịbịa abịazie n'obodo Obingwa. Ndị Obingwa anaghị eri ọdụm. Obingwa na-asọpụrụ ọdụm. Ya bụla ọgwụla ka ọha m n'ọnụ n'isiokwu anyị tata, ihe onyonyo ụbọchị nketa. Dịka m gwara gị na mgbe echefukwala ka ị gwa m kedu afọ obodo gị, kedu ihe obodo gị na-asọ. Gbaa mbọ ka iziri uru m ya.
dị m ya n'ebe comment section ka nwee ike mara ihe obodo gị na-asọ, ka eje nri obodo gị nsọpụrụ ihe obodo gị na-asọ, ka m ghara ịgada iwu ma mgbe obodo gị nọ, ka ndị ọzọ nọkwa na comment section nwee ike mụtakwa ihe obodo gị na-asọ. Daalụ maka isonyere m. Ana m ene anya na ị ga-esonyekwara m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.